na-ekele gị obodo anyị na-ekele gị aga bụ ije gekore okona lọtara banugwu ebe a ya na nta bụ nta ole bụ nukwereta egwu nlaja ndị ebuleta oji ka ọ bụ abala nnukwu ele ya bata ọkọ ewu ebe a ya na ihe ele bụ pụọre ogodo mabe anyị kelee gị ofuma ma ọ na ogodo mara ataka machi ebe a ogbeni ya agawa na taya nya agawa na taya nya ogbeni ya ebe a